not fulfilled in their childhood. Bobi Igbo mma mmanụ anyị ezugo ka anyị ebu erinya bụ udeni ka atụtue ngịga nke onye Chinya Zelu. Afa nka bụ Maazị Chukwuemeka Anigogo, onye nkụzi asụsụ Igbo. na-aga Facebook ka anyị na-aga ihe akwụkwọ. Emeka nwanne m, ajụjụ m na mgbede a n'uhuruchi ọma ahụ dịka o siri dị na steeti isiri pụta ọsọ na-emezi onye ma akwa mmemme na nke ọcha n'ụzie Saren Soludo oke n'ọsọ ngwere n'ọsọ. Emeka nwanne m, biko aka nwere ezigbo dibịa n'ala Igbo ka ọ na-anụ ndị bara n'ihu akwụkwọ. Nze bụ nze, Nwanne m ekenekwa nga ọzọ. ahụchibe Ada nnọọ ndewo nke onye Chinya Zelu. Isiokwu a bịa ọ dịka ịwọm n'ọkpa maka na a sị na Anambra steeti ugbu a na a na-agbazi ọsọ ịkaba. Ọ bụ na ịlele ya akịdị, a sịzi na ọsọ ịkaba ka a na-agbazi na Anambra steeti. Ọbịa dị anyị egwu n'obodo, mana ọ ka ọ dị mma ka onye isi ndu a na-aja ụkwụga obodo ya mmiri na-asa ọkada ọta aha na asụsụ na omenala Igbo. Nze nke bụ eziokwu bụ na ọka dị, ekweta m kwesị eke n'ife adakwu. Ọ bụ na ọta bụ izizi mụ na ya na-afụ aka m asị na nwee ka o si dị maka nya bụ okwu ba ime ọfụma. Igbo ife eji malụ dịka o si kwu, dibịa bụ dibịa apụtala ka efe ya n'ike. Ịya achị ya achọ wee chọta ya, jụọ ese asị gị nekwa a na-amalụ gị atụ na-aga. Mana ugbu a ịbazia iru akwụkwọ iwelu ekwentị gị enweta dibịa, nweta ma akara ekwentị asị gị bịa. Ya bụ na akwụ m n'ife Facebook